Ọhaneze ndị njem ọnụ, Igbo bụ Igbo, ọ bụ ọṅụ ka m ji na-anabata unu. Taa bụ ahịa Orie, ụbọchị 5 n'ime ọnwa 9 nke a na-akpọ Septemba n'afọ 2020. Kedu ka unu mere? Ama m na unu dị sam. Izu ụka ama m na ọ na-aga n'anya ya. Ya bụ, ana m anabata unu n'NTV nke na-abịara unu site na Snake Island, Lagos steeti dị na Naịjirịa. Aha m bụ Lọlọ Oge Obinna, onye nhazi ga na-ewetara unu okwu Igbo na steshọn a. Taa, na-atụfughị oge, aga m agbapụ ya ọsọ tupu oge anyị akụba kwarapụ kwarapụ. Ya bụ, o nwere isiokwu dị ọkpụrụkpụ anyị ga-eleba anya, nke dị mkpa na ndụ mmadụ. Ya bụ nsọpụrụ. Gịnị bụ nsọpụrụ? Kedu uru na ọghọm dị na nsọpụrụ? Na mbụ, nsọpụrụ, ka m kwuburu, bụ ihe dị oke mkpa na ndụ mmadụ. Site na ntọala ụwa, Chineke kere mmadụ, mere ka ọ dị ire site n'ido anyị anya. O kwuru na onye na-asọpụrụ ya ka ọ na-asọpụrụ. Anyị abịa gaa n'akwụkwọ nsọ n'ịtụle nsọpụrụ. Asị, ụmụazị ka ọ dịrị irubere nne na nna ha isi ka ha wee bie ogologo ndụ n'elu ụwa. Ya bụ, nsọpụrụ bụ omume ahụ mmadụ na-emeso ibe ya nke na-agaghị emetụta ya n'ụzọ ọjọọ ọbụla. A na-ahụ nsọpụrụ na-agbata anyị gasị, ebe anyị na-azụ ahịa, ebe anyị na-arụ ọrụ, ebe anyị na-agụ akwụkwọ. Ya bụ, nsọpụrụ dị oke mkpa. Dị ka nne na nna, kedu ka ị si emeso ụmụ gị omume? Ọ bụ nne na nna ka ọ dịrị ịkụziri ụmụ ha nke kasị nke n'ala Igbo ka esi asọpụrụ ndị tọrọ ha. Nne na nna n'aka nke ọzọ ka ọ dịrị ibi ezigbo ndụ ma sọpụrụ onwe ha tụmadụ ebe ụmụ ha nọ. Igbo tụrụ ilu sị, nne ewu na-ata ahịhịa, nwa ya na-ele ya anya n'ọnụ. Ọzọ dịkwa ka ya, ka onye si mee akwa ya ka o si edina na ya. Ya bụ, nsọpụrụ dị ezigbo mkpa. Ọ na-akwalite mmekọ nwanne na nwanne. Ọ na-agbazi ụzọ. Kedụzi ụdị uru dịgasị na nsọpụrụ? Nsọpụrụ, uru dị na ya karịrị ohika. Ya bụ, ọ na-awụ ụzọ ọma, ọ na-akpalite ịhụnanya, ọ na-ebute udo. Ihe dị na nsọpụrụ erika. Akọba ya ebe a, chi ga-eji gbakwa. Ya bụ, o nwere ọghọm? Ọghọm adịghị na nsọpụrụ. Kama, onye na-enweghị nsọpụrụ dịka mmadụ na-ebutere onwe ya ọdachi na ndụ. Ọ na-eme ọ gaghị aga n'ihu dịka o si kwesịrị ịga. Ya bụ, taa, sọpụrụ ndị tọrọ gị. Gị bụ nwata, sọpụrụ okenye. Gị bụ nwata, sọpụrụ nne gị na nna gị. Gị bụ nwata, sọpụrụ omenala. Gị bụ nwata, sọpụrụ ebe ị hụrụ onwe gị, ka n'ụzọ ka n'ama. Ya bụ, ama m na ntị m aka hụ nke unu anụ naanị ya. Nsọpụrụ dị ezigbo mkpa na ndụ mmadụ ọbụla. Nsọpụrụ dị ezigbo mkpa ebe ọbụla anyị hụrụ onwe anyị. Ya bụ, sọpụrụ onye tọrọ gị taa ma rite ngọzi so ya. Ọ ka ọha m n'ọnụ. Ndewonu. Ka chi taa fotere anyị ihe ọma. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ya bụ, anyị ga na-eme ihe omume a ka ọ ga na-aga n'anya gị ozugbo ozugbo. Mgbe ọ chọrọ iji elekere 15 kụọ elekere 9 kwa ụbọchị, ọ ga na-abịara gị. Ya bụ, ịchọ ilenye anya n'ihe omume a, anyị na-agwa gị ka ilenye anya na ihe ndị bekee na-akpọ webụsaịtị, nke bụ www.ntvworld.net. Ka m kpọkwa ya ọzọ, www.ntvworld.net.